Igwe. Daalụ. Igwe. Daalụ. Mgbe ị na-akọwa maka okpu, o nwere ihe rotere. Ịma na ịkọwara maka okpu nke mere eme ya. Onye ọbụla bụ onye Igbo nwere ike ikpu okpu nke a ka ọ nwee ndị na ndị niile nọ ebe a nwere authority to wear it. Ihe emelili o nwere ife ihe eme n'obodo wee gbaite ivu amanwụrụ iriwe nke adị na-adị ogologo na-agara n'aka ha mana ịbanyere ya na nze ọsọ ndị nze ndị niile nọ ebe ahụ ndị nze ọsọ ọ na-ekpu okpu mmemme nze erikekwana nze bụ a common noun, a neuter word that embraces onye chiri ọzọ, onye melichi, onye mere ọba, onye sala ekwu. The moment ị bara na ncha niile bụ ndị nze mana the basic bụ ibulu amanwụrụ ibujezi amanwụrụ depending on your village ọ chikawa na-eme ọ bụ ọba iwe banye ọba na-ekpu okpu a onwe onye Enugu ukwu na-ekpu okpu a dị red ma na o chiri echichi ma ọ na o chiri echichi o nwere ike kpurie n'Enugu kpurie na Nsụka ọ na-anataba anya wepụ eti na pocket hapụ ya ọ nọ na nra nwere ike kpurie ịnụ na atụ mmadụ nga n'obodo atụ ya nga nke obodo nke ime obodo so ọma ekpu ya wee mee okolobịa ọgụụ ya agụ nya ji ekpata ego wee chie echichi ka o wekpu ya aza m ajụjụ ya na ọ pụtazi na ndị a na-ekpuchi okpu a ebe ndị Igbo ndị ọzọ na ọ bụ omenala ka ha na-eme na ole sụta beba na ha chiri ịraba n'ihe gbasara ị na-anụ ka nna asị ndị mmechi chief onye Enugu ukwu jele n'ọka ka m were ọka echie chief n'ọka ma igwe ọka ya echie chief agwala anyị ọgwa anyị enene onye abụọ ya echi echichi mana ọ meritwere ya aja go ahead mana ụka chie je ọ nata Enugu kwa mata chief anyị ọhụrụ chief na be anyị ya bụrụ chief n'ọka ya bụrụ chief na Nkarago ya bụrụ chief na Amawbia ya bụrụ chief na Nsụka mana ọ bụrụ na be anyị o nwere onye be anyị ara agba chief. Is that okay? Nwaanyị nwere ike ichi chief. Yes, I need you more chief. Depending na the contribution of that lady to the growth of Enugu. I need chief. Imezienu an age, imezienu nọ na na-eme ka o wusu ụmụ nwoke nwa ya anọrọga n'akụkụ ka na-enene anya. I will encourage people to grow, to be useful to the community. So, I nwere ebe anyị na-akpọ ilu ọgbọ. Mgbe m na-aga ọjọọ imetụta anya ebiri m akpọrọ ilu ọgbọ. Anyị na-ayọ Chukwu mgbe niile ọ na-azakwa anyị ekpele ka ndị Enugu na-etolu ilu ọgbọ ime 80 years niile mee 80 years every 3 years anyị ekpokọ ndị niile mere between 80, 81, 82 anyị ekpokọ ọba mee big celebration from village to the town and then to the church, the final Ojeoka, to thank God for longevity. Oh yeah, when you had him 81 years, let's celebrate him. I celebrate him. You also know na go Cavaluccia, na Golbo, I am watching Golunu Namara. Unia, Nukumado, and one Yatato. All will ever by even a history, Julia. You call to Julia around me now. This is my staff of office. You know about all the tower where you talk well. Over your staff of office, the chiefs need them with staff of office. But I can't have one about. In case you win and win over Dania. Oh, manana. Oh, you're so well yet, a man, all the money, the money, would you learn yellow? Nigeria ago echi ọzọ nke ibe a na-akpọ ego iru o nwere onye ọzọ ya ihe n'Enugu onye ọzọ yile n'Enugu ukwu alụkọ omele ọ na-emelu obodo
ọwụ na ọ mara onwebu ndị amara onwe ndị echichara ọzọ ọ bikos na ọ na-ama mma na-etinye n'iru onye nweje mee nye tinyecha ime ịtọ wee kpọọ ọnya mkpọrọ tịatị ya na oke ruru nọọsụ igwe ya na-enwe ego iri ịtọ onye tiri ogwe ọzọ ya enweta ofu ndị siziri ọzọ mkpọ nke ba adị bụ ha si igwe ya enwe nke dị ịtọ ibugo na ọrụ omenala dị ibe a nke ahụ nke nyichi nke ahụ kwa iwe nke ahụ yes ọzọ ọkwụna abụọ ndị chifu akwụna abụọ so o nwere ihe nwere ya ibe a ji egosi maka ya ibe niile ndị a nwekwara uru ibe a na-eji ya eme n'ala Igbo ebe ahụ ndọba onye ibe anyị na-akpọ kabinet echiche mba ebe a dị nsọ siri ya ebe ahụ ya atọ ji ebe a ka aṅara gụọ mmiri ya na aṅụ mmiri ya relire ebe a maka okwu ekwuru ebe a dị pawafụl mana ọ bụrụ na ihe oriri na-agụzi gị na mmiri a na-agụkaja ije n'ụba n'ebe a atịghị mmiri ṅụọ ebufụta ihe oriri enye gị biya ṅụọ nke ọbụla ị chọrọ enye gị ma ebe a ọ dị na nsọ ọnya yi na ibe anyị kwu na-ele ibe anyị kwu anya na-eli ọghọli o nwere ihe ọzọ nchọ ka mee ka unu ghọta ị na-ebe anyị na-azụ ibu enyi na-abụ ọgwụ ibụla enyi na-abụ ị na-anya n'ebe a ibu enyi the symbol of Enugu is elephant Enugu enyi mana a bịara ndị obodo ọzọ onye fụtazi ọsị na ya bụ enyi na symbol bụ enyi anyị ajụ ka na Chukwu amagwara onye ọya eke bụ onye ọya eke amara enyi bụ ukwu ọya kpatara iji wee na be m enyi symbol of Enugu ukwu strength and power Enugu nwere strength Enugu nwere power particularly na Enugu ukwu adachi okwu anyị bụ Enugu bụrụ n'ugwu anyị nọ na ugwu na ndịda ọ maka na anyị nọ na the highest point within some radius ka ndị ABS ndị NTA na other radio stations ji wee wele be anyị mere ebe na mount mastava all the highest point within 20 miles radius ka o jiri there anyị nọ n'Enugu wee na-eme ife ukwu na-edebe ọzọ anyị nsọ na-edebe ife niile anyị na-eme n'obodo nsọ anyị anaghị agba ọfala ọ ibu na abịa na asị na ebe dije nke a na-agba ọfala anyị ada agba ọfala anyị na-agụ arọ dị spiritual ọ na-aba ndị jụọ m sịba na ọfala dị subdued na ego arọ ọ dị highly spiritual na tutu agụba arọ igwe unu n'anya anaba ọpụọ nsọ ọ naba nwere onye ya bịa except ha ndị senior cabinet chiefs o jebe for meditation to pray for his people to pray for himself to pray for the nation ọ pụtazi abọsị abụ ọ bụrụ na enye ebe akwụkwọ o nwere ọnwa anyị na-enwe 13 months in the year ndị oyibo nwere nkebe 12 months ọnwa ọbụla nwere ibe anyị na-eme n'Enugu ukwu mgbe gboo rapụzia na oyibo erikezi ọnwa mbụ nwere ife a na-eme na ya ọnwa ịbụ nwere ife anyị na-eme na ya ọnwa ịtọ ndị na-agba ọfọla amara ya ihe rakwa atapụ ụta na nke bụ showmanship ka ọ na-eme ma nke anyị dị highly cultural and spiritual anyị na-eme na anyị na-eme showmanship anyị sị na anyị dị highly spiritual ikekwe egwu aba unu na-arụ aka ọgwụrụ m unu na anyị na-ezogbu mmadụ spiritual anyị dị na anyị na-ekpe ekpere ka ọ gala onye ọbụla ọrịba anyị na-ekwu anyị a na-egbu mmadụ ya kpatara ma ejiri mma were aga eji ya n'aka mana ọnwa ọbụla nwere ibe ọ na-alụ na be anyị ọnwa mbụ ọnwa anyị ji evu amawụrụ initiating a man into man the ages of 3 wee gbagozelu 5 6 ijebu amawụrụ ma na iwu nwoke
onye awa na basic ceremony ndị Enugu Ukwu na ndị Nri basic ọ bụrụ mgbe gboo bụrụ ivuru agbawụrụ ọsọkwa ego onye site ebe a wuru Sokoto yara echi ọzọ yara echi ọzọ ihe ejebu amanwụ ọnwa Igbo abụrụ ọnwa nkwa onwe ebe a na-akpọ ọnwa nkwa onwe ebe ọ na-eme dị ọnwa ọzọ bụ ọnwa ụzọ alụsị ọnwa ịkwa ozu abụkwa na onye nwụrụ kịta gbawawa m ka mgbe gboo a na-aka ozu aka around April aka ozu ma onye nwụrụ bụ okenye ejenye ya chezie mgbe anyị asị anya si n'ajọ ọbịa ọ nọ na ya wee fụta aka ya esikwu ya o nwere ọnwa ụzọ alụsị mgbe ndị be anyị ji eme alụsị bụ chi nkebe dị anyị anaghịzi eme alụsị na this age some of these things anyị abolish Igbo refashion over ka ọ ya dị current maka na asị na Igbo obodo a ka na-eme alụsị enwere ike unu na-abata egwu a na-atụ unu mana alụsị nke ovu dọba mana nke ọya eme mana ajụ ọya ebe unu anyị anaghị eme ajụ ka na anyị na-ekpe ekpere udo na-ekpe ekpere ọganiru na-agọzi ndị mmadụ ịrụ ka anyị ngọzikwu ka anyị na-agọzi unu na ọbụka ọ dị ụlọ enwere ọnwa alọmchi ụmụ nwaanyị nwere ịlọchi ụmụ nwaanyị na-enwe ọ na-amakwa na ọgbụchi ya oge luo o meghe enye mgbe abụ na ọbịa ndị ọzọ niile ọnwa alọmmụọ ọnwa agwụ ọnwa ụzọ alụsị ọnwa a na Enugwu dị high altar of the brethren ka anyị na-eme oyibo anyị etuwuru omenala anyị kama na anyị tụwuru ibe jọrọ njọ na omenala anyị yaraba asị m bịa na a na-eme ochichi bụ alụsị nwara wee jebe ma ọ na a na-eme ovolo ma ọ na a na-eme na mkpa ma ọ na a na-eme nyebe a na Enugwu njebe mma nje mana ime akwụsị ndị chọrọ ime ya kama ị na-agwakwaba na-ekwu ụzọ ka mma na-ekwu persuasion na-agwakwaba na-ekwu ụzọ ka mma o nwere alụsị ibe a na-eme na be anyị na nkwọ be anyị a na-akpụ ya nsị nkwọ ọ na-abọsị ya eme nsị nkwọ ọ daba na nkwọ ọ na-adaba na nkwọ asị na nwere na-abịa niile ya emechi and na-abịa ya emechi ọ ya ebido from about 2 miles on the road to another 2 miles on the road na-abịa ya emechiche wee chọọ na ọ eme na ya ọma emezi ndị nsị nkwọ nọ n'akụkụ nke na-eli nsị nkwọ I have not stopped them ọ bụ omume anyị eme ka ha kwụsị then ndị ọzọ a na-azụrụ abịaba mana ọ na mgbe gboo a na-eme nsị nkwọ amechikpọ ebe ncha niile ndị ọbịa bịara abụrụ ndị Enugu esi n'obodo afọ ejee neighboring towns rọchala mgbe elichere ọnwa nsị nkwọ one day ceremony ọ na-ebido n'aṅasị wee ruo n'aṅasị mana ọ na iburu onye Enugu wee kwafu jee obodo ọzọ wee menye nsị nkwọ that will not happen. It's no longer happening. Ndị nsị nkwọ na n'akụkụ nke na-eme nsị nkwọ ndị na-azụ abịa na-azụ abịa ọrụ ka esi eme so ihe ọzọ abụrụ na the first ebe ọkpara anaka anabili o nwere obi na ya mgbe enwechara igwe anyị na-eje na ya as a historical center osikwucha na ya ma ogilis ma ọgbụgba ndị ọzọ niile a na-anwachi ya akwa ọcha ma akwa mmemme wee chọọ na ibe ama awụdịzi na ya ọ na-ebịa bọsị na-agụ arọ na-agụ onye isi mmụọ ka nọ n'Enugwu Ukwu ọmụechi abịa niile na-eyi wee gụọ arọ ọ na-azị aba m na-arụ ọtọ ọkwa hey si na-abịa egwu ewu were abịa na-agụ arọ na ọ maka that day nyichere ihe the next day o jewe washaman atụgharị washaman apịa ka ọnya gị ya na akpati itudo kristi arụmama enwetazi ihe ọ ya afọ ya tabọsị onye nwe anyị kpọrọ m apịa ịbanya ọ ya nọ na mezium ọ ya wee bịa na ndị Igbo kịta abụrụzi ndị na-elu ana n'ụdị abịa nna anyị na-eyi akwa ekwere ekwe anọ na white ụdị ibe akama na-eyi mgbe abụ ekwelekwe mana ọ na white ịma na aka ka ejime nke a white
onye culture ọ bụrụ na onye ọwa nkịtị izu unu bịa nwere ike gbaba ihe nke ndị anyị mana dụkwu maka unu anyị na-akọwa ya ọ ife aka nri na-eyi mgbaafụ akwa ekwere ekwe and mainly white ọ na-ekpu egbu onye na ifo ndị ọzọ anyị ha na-ekpu akwa ekpu ifo ndị cabinet chief anyị ha na-ekpu akwa ekpu reminiscent of the pattern of dressing in the past. I nwekwara many things a na-eme n'Enugu Ukwu. A na-agụ arọ, a na-akpọ ji, a na-eri ji ọfụ, a na-atụ evo, na-agba mmịa, na-eme nke a na-eme na Novemba. Ihe mere na anyị ndị nri chọrọ nwanne. Anyị nwere ebe ibe anyị ga-ejikọta onwe anyị na-akpọ ezumezu ụmụ nri. Ezumezu ụmụ nri. Ya akụ onye bụ ọgbakọ iwerala onye nri batara. O nwere ndị nọ na Enugu adazi enu ka ka ha si jeni ya. A na-agba ihe agba kịta Enugu adazi. Mgbe gboo a na-eji achụ nta. Egbucha ebe nta fa anaghata n'Enugu Ukwu. Akwụkwọ je gbuo nta anaghata n'Enugu. Mejezie mba fa bizile ebili na ya. Ilu ha n'Enugu ezike fa bụ n'Enugu adazi. Ego elebe ma na-eme mistake. Ndị Enugu adazi uru jụrụ ase. Enwere na aka iyi ụmụrụ ọgba na Nsụka. Aka iyi ụmụrụ ọgba bunu ana m achọpụta na iwe onye Nsụka. Aka iyi ụmụrụ ọgba bụ ndị Enugu be anyị Enugu Ukwu. Fasi aka iyi Enugu Ukwu. Aka iyi ụmụrụ ọgba. Anọ ya na-ebi ndụ ha. Ndị nri agbasaka. Dịka nna akọrọ unu ọrụ mgbe gboo ụwa pụrụ onwe ha n'anya. Nke ọzọ kwara n'ọrụ weta ọjị ma ị nọ na Sokoto ma ị nọ na Maiduguri eweta ọjị asị o nwere onye nri nọ ebe a. Ma kịta azị alụọ ba n'ọka na a na-awa ọjị ọ na nkịta anyị nsị wel n'ọkụ ụwa dị eweta ọjị asị kedu na onye ọka ya awa ọjị mmadụ na-ata onye ọjị ọka onye ọjị wara ọ gwara m ama ata ya na onye ọjị wara m ọka na m ama ata ka na ọ bụrụ omenala ọ bụrụ ya awa ọjị ebe nnụ ya ogwu na m anụrụ ya ọrịa ya awa ọjị ebe onye agụkwu na ya maọbụ onye Enugu Agịdị nọ na ya maọbụ onye bụ onye nri gbere agbee na ya asị kedu onye bụ onye nri nọ ebe a mana nratọ na nyụtọ na mmetọ onye fụtazi ebe a na-ebuga na-ayọ na-azọ omenala wee hụneri anyị omenala hụneriri anyị na-emezi omume ka ndị omenala hụnerili anyị gbara Lagos a na-akpọdo anyị n'obe anyị jee n'ugwu ọsọ a na-akpọdo anyị n'obe anyị jee na South ya na jee Port Harcourt a na-akpọdo anyị n'obe ije na Calabar a na-akpọdo anyị n'obe Igbo chi azụ chọọ ife na-emeba jụọ atụ ife na-emeba ajụọ ife na-emeba ka anyị chegharịa uchigo n'isi ka ndị China si wee bido gbanwee ebe a na-akpọ Chinese Revolution ọ bụrụ Bolshevik Revolution wee nene anya nwale ibe ọbụ today ibe ọ sọkwara na-ekwu ọ ma eluchezi 20 years China will take over the economy of the world. Okay, guys, so like I said before, that I'm in Enugu to tell their history, would not tell their history, will allow people to tell their history themselves, how it is. So, guys, this is the great history of the ancient Enugu people. Don't forget to follow us on our social media platform, Facebook, Instagram, and subscribe to our YouTube channel. So we'll bring you more and more. Thank you, guys. I love you guys. Thank you, guys. Namdi murum igwe. Darun darun. Ekenesiri munu kekim suwe na batacha mofuma Thank you. Thank you, sir. Darun. Thank you, sir. Okay, guys. So from this my visit. Igwe and his cabinet said I'm not going back, I'm staying back. So if you guys not see me again, this is where I'll be staying for now. Thank you for watching. I still remember again, Thank you.